Make una watch this video. This woman could not explain what she saw inside this Igbo village mansion. She was so amazed with the mansion. In fact, Igbos are trying to turn all their villages into cities. The level of mansions scattering all over Igbo villages is too much. Watch the video. Jesus Christ. Ụmụ Igbo unu karịrị ekwensu o, ụmụ Igbo karịrị ekwensu n'ekwenu be mmadụ. Chi compound. Hey! Holy Mary, Mother of God. Nnesi compound. Walai to lie, onye ọbụla ya echube ego. Je chubakwa na ego n'ekwenu compound mmadụ biko ihe abụrụkwa họteelụ. Ifo abụrụkwa hotel, ihe abụrụkwa recreation center. Ihe akwa be mmadụ. Jesus. Ha na-agbakwa onye rụrụ udo na-agba ha ọfara ka ihe ọzọ ya. Holy Mary, nekwenu Jesus Christ, nekwenu compound. Nekwenu compound. Are you okay? Hey! Chineke nna m Equity bịa lere nu na ayayayayaya. Oga good visa. No mind me oh Jesus. Na na-etiri Chukwu mkpu na-etisi ya ike. Ogenne. Wow. Hey! Equity me na konsi yo. This one na paradise oh. Je chubakwa na ego chube ego na-enwe ọkụ onye mere ibi ya o. Chubakwa ego na-enwe ọkụ onye mere ibi ya See the latest landed ogene. When you thought you have seen it all, you will not know that you have not seen anything yet. The beautiful ones are not yet born. What is coming is more than what you have seen. In the next 5 years, all these villages will become cities.